Edemede Maka Onwem, Igbo essay about myself, written about an adult male. Welcome to my channel, my friends. I'm glad to have you here with me today. This video will help you know or learn how to speak about yourself or write an essay in Igbo about yourself. If you are new to my channel, please subscribe and share. If you like this video, don't forget to give me a thumbs up. Remember, the people mentioned are no real persons. Abụ m onye nkuzi unu, Chuka Ipere. I am your teacher, Chuka Ipere. The essay will be delivered in Central Igbo. This video is specially dedicated to my friends from Ebreba, especially Udumma Lekwowa. Ngwa, ka anyị bido. Okay, let's start. Aha m bụ Ememba. Aha m bụ Ememba. My name is Ememba. Abụ m onye Ebreba n'Abia. I am from Abreba in Abia State. Amụrụ m na New York. Amụrụ m na New York. I was born in New York. Mana etoro m na Kano. Mana etoro m na Kano. But I grew up in Kano. Ebi m na Minneapolis, Minnesota. Ebi m na Minneapolis, Minnesota. I live in Minneapolis, Minnesota. Abụ m dibia bekee ma ọ bụ dibia oyibo. Abụ m dibia bekee. Abụ m dibia oyibo. I am a medical doctor. Ana m arụ ọrụ n'ụlọ ọgwụ. Ana m arụ ọrụ n'ụlọ ọgwụ. I work in a hospital. Ana m ahụ ụmụaka ahụ na-egbu. Ana m ahụ ụmụaka ahụ na-egbu. It translates as I see sick kids, or it means I'm a pediatrician. Ubochi ọmụmụ m bụ abali 14 n'ime ọnwa nke atọ. Ụbọchị ọmụmụ m bụ abali 14 n'ime ọnwa nke atọ. My birthday is March 14. Ụbọchị ọmụmụ m, my birthday, bụ is abali 14, 14th day, n'ime ọnwa nke atọ, in the 3rd month, which is March. So, March 14th. Adị m afọ 29. Adị m afọ 29. I am 29 years old. Enwere nwaanyị m chọrọ ịlụ. Enwere nwaanyị m chọrọ ịlụ. I have a fiancé. It translates directly as there is a woman I'd like to marry. Aha ya bụ Aisha.
Aha ya bụ Aisha. Her name is Aisha. Ọ bụ onye Kano. Ọ bụ onye Kano. She is from Kano State. Ọ bụ onye Awụsa. Ọ bụ onye Awụsa. She is Hausa. She is of the Hausa tribe of Nigeria. Anyị ma asụ Awụsa nke ọma. Anyị ma asụ Awụsa nke ọma. Anyị ma asụ Awụsa nke ọma. We speak Hausa fluently. Anyị zuru na mahadum. Anyị zuru na mahadum. We met in college. Aisha bụ onye ọkaikpe. Aisha bụ onye ọkaikpe. Aisha bụ onye ọkaikpe. Aisha is an attorney. Anyị ga-agba akwụkwọ n'afọ na-abịanụ. Anyị ga-agba akwụkwọ n'afọ na-abịanụ. We are getting married next year. Ama m asụ Igbo ndị Abịrịba. Ama m asụ Igbo ndị Abịrịba. I can speak Abịrịba dialect. Mana amachaghị m asụ Igbo izugbe. Mana amachaghị m asụ Igbo izugbe. But I can speak Central Igbo very well. Aisha amaghi asụ Igbo. Aisha amaghi asụ Igbo. Aisha cannot speak Igbo. Mana o nwere mmasị ịmụta. Mana o nwere mmasị ịmụta. But she has the desire to learn. Mụ na Aisha na-amụ Igbo izugbe ugbu a. Mụ na Aisha na-amụ Igbo izugbe ugbu a. Aisha and I are currently learning Central Igbo. Aisha and I are currently learning Central Igbo. Anyị mụta, anyị akụziere ụmụ anyị ma anyị mụọ ha. Anyị mụta when we learn. Anyị akụziere ụmụ anyị. We will teach our children ma anyị mụọ ha when we have them. Aga m akụzikwara ha Igbo ndị Abịrịba. Aga m akụzikwara ha Igbo ndị Abịrịba. I will also teach them Abịrịba dialect. Anyị ga-akụzikwara ha Awụsa. Anyị ga-akụzikwara ha Awụsa. We will also teach them Hausa. Anyị na-eso eme emume ndị Igbo na Minneapolis kwa afọ. Anyị na-eso eme emume ndị Igbo na Minneapolis kwa afọ. We participate in the annual Igbo festival in Minneapolis. N'ezie, omenala ndị Igbo na-adị anyị mma nke ukwuu.
N'ezie, omenala ndị Igbo na-adị anyị mma nke ukwuu. Truly, we love our Igbo heritage very much. Igbo kwenu! Igbo kwenu! This is an Igbo greeting when you're greeting a crowd or more than one or two people. Ogwula, the end. We have come to the end of this video. Thanks for watching. Bye bye. Ka o mesịa.